ọ na-abụ njebe egwu na-eko njezi egwu na Lagos naba na afụgo ọ bụrụ na nlue na-abini mbaje bureki ngolu gari na-ego 3000 ya ka nlulu na-abini wee kwụsị wee kpọọ nwaanyị na-ele gari wee si nwaanyị na-eje ebute gari nwaanyị wee jee bute gari mwelu 3000 naira nye nwaanyị n'aka unu afụgo nu nwaanyị jee n'ụbaba mba nwaanyị wee kpọọ m n'owuwo ugonabụ ọ bụzi ka isi eme mgbe jụba nwaanyị ogini na-emezi unu afụgo n'enu nwaanyị wee webe iwe nwaanyị wee si na anya bụ akpa gari na afụgo akpa gari bụ 6500 sizie nwaanyị ogini na-emezi nwaanyị wee si na ọkwa n'ọchịchị Buhari na-ebugharị obodo unu afụgo Buhari emego obodo ncha Buhari na-ebugharị obodo unu afụgo Buhari echichọrọ igokwa obodo